Yo, my people. One now a lot of things in a guy na social media. Evangelist Ebuka Obi, Ngor Okpala. One day, let's just say the reality and the truth. Forget sentiment. Evangelist Ebuka Obi Ngor Okpala. Ngor Okpala welcome warrior. And near those areas, Organo, church here and his project. But that in that place in Evangelist Ebuka Obi, all people with that place. And some of all those people with that place way behind a farm. All their farming areas. Here way behind Shine. And here we farm on them madu. Here we some people name farm. Here we some people na kubo. Kagbagwano hanyi kebe so kwa afwano no settlement. Onyo mere. Or ebo shibia. Evangelist Ebuka Obi Ngor Okpala. And then Ngor Okpala welcome warrior happily. Happily. A welcome warrior. But the reason why those people with those places na kubo ebahu. Onwe settlement of like those people. Or your own family. They got happy. Kagbagwano hanyi kebe zoku. All your mother na kubo eba. Those land, any Evangelist Ebuka Obi, and don't want any compensation of your mother. You see your mother yakuwaka because Jesus Christ in Abia, or because of na utahenye Evangelist Ebuka Obi now. Na family life family change ye. Kaibu hanyi kebe zoku. Alam Nigeria me investigation ga. Eben gebe ahụ niile mụ awu onye Okpala awụ nwa afọ Ngor Okpala na-ekwu okwu ama mbe na-ekwu I have right to talk awụ nwa afọ Igbo nwa afọ Ngor Okpala nwa afọ Okpala so enwe m right ikwu okwu na ihe m hụrụ n'anya m abụọ. Those people niile nwe ebe ahụ onwe compensation ọbụla enyi ha emere m inquiry afụtahụ m na-ekwu just like that. I ask those people with those land, on any compensation in her, which is very bad. Muano hem jukwarajo. See why kwano ana compensate those people wala. I say no government in Evangelist Ebuka Obi na those things. Kagwo ho nkebe zo kwa de kwano mma. Ana ekpere chukwu. Se ekpe kwa na chukwu. Ana emekwa the right thing. Onwe say Evangelist Ebuka Obi abla Ngor Okpala. Onye si ya, onye na fight here because of no Ngor Okpala. The problem not there. Those villagers, those people, Allah not there. Those villagers settle on ibido your project. Onye ha obla there. Ibido your project. Ota Evangelist Ebuka Obi were at that place now. Nde na kubo de aga kubo. Nde when access to that place, then was access. And hala like that. Or the home manner. It's not good. It's not good. Kaigo wa nkebe zoku. Kese to Londia. And some of who no one interest governor zoku. Ebem ne wele governor zoku iwe una. Obe mane behave ka J-Park. Obe mane behave ka J-Park. Governor zoku nwere right. Governor zoku nwere right. Ime organize protest. O nwere right. Ime organize protest. Owu na Governor Ezokume organize protest na Ngor Okpala. Ebe n'ezi ama o nwere right ya because always citizen of Ngor Okpala, we citizen of Ntu, we citizen of ezi ama onwa afọ ka ọ bụ o nwere right ime protest of it. Martins na aga wrong. But ebe no na-ewere iwe ọ na-behave sometimes ka J-Park. Ichi eba ya ala eba, ichi eba ya ala eba. Ola anya na ụzọ afụtawala this side. Ya channel ọ na-akwụ one place. That is the problem nwere ebe Governor Eziokwu nọ. The only problem nwere ebe Governor Eziokwu nọ ọ na-akwụ one place. Ọ nọ n'ebe a taa. Ụzọ mechie that place. Ọ warịa the other side. Ama mmụọ ya nwa na-eso J-Park. Or J-Park na-esi ya. These two people, I don't know what is their problem. But for the right, Governor Eziokwu 100% right. All no organized protest na Ngor Okpala because you cannot take people's belonger and they say how you got he wanna. They don't do things like that. Bikonu.
bụ ma Evangelist Ebuka Obi, ịmara ihe ị ga-emere ndị nwe ala, ndị Ngor Okpala, imere ha ụkwụ agwụ. Onwe onye si gị nye anyị, anyị asịghị gị nye anyị duho ihe niile ị na-enweta na ministry. Mee the right thing ị kwesịrị imeni. Obi ajụ onye ọbụla oyi, onye ọbụla ehihie ehiwe ụra, o nwere ihe nọ dị a na-ata ala ata. Ọ wụ taa ka ọ hakwa n'ọnụ. Ndewonu.